Ndị Igbo, I am worried. Ụmụnne m ndị Igbo, I am seriously worried. Ndị Igbo, Igbo youth, ọnụ na-afụbelo that na Igbo na-edikeyi. Ọ pụtara na na-achọpụtabelo that na Igbo na vanish. Igbo value is depreciating. Ana Igbo na-efedi. Ndị Igbo, I am worried. Ọ bụrụ na ị na-eche na ife ndị a ga-emecha kwụsị, nwanne m, ị na-edeceive onwe gị. Ka chi na-efo ka ọ ga na-aka njọ. I am more concerned for ụmụ mụ na gị na-amụta, the future generation, the next generation, fa ga-suffer too much. Ana Igbo na vanish. How can you tell me na ị nwụrụ Jesus? How can you tell me that na all these pastors niile and all these reverend fathers niile na ndị a nwere fensiki, na ndị a nwere power, na ndị a nwere Jesus, and their Igbo are na-fade like this every day? Under their watch, Ana Igbo are na-abịa to extinction, and India si na fa nwere Jesus. Igbo youth, your laziness, your quietness, your docility, and your cowardice is becoming too much and unbearable. Igbo youth, wake up.